Ekene m Igbo kanu nke ichinye azere ama Igbo culture na-eme omenala Igbo. Abịa m ikwu gbasara our brother bụ ize arụsị. So vidio a na-akọwa gbasara ụlọ mmadụ mee biznes, ụfọdụ eri ego enyetụgharị nọ n'arụsị. Inene vidio ya agwụcha mmiri ndị arụsị Igbo. So advice m na-enye ma fans ụlọ mmadụ mee biznes ego. Maka any business ụlọ mmadụ mere, biko make sure you go and settle in peace. Kendo dokwara ego edokwa ndụ ine anya ifu na ozu karị na iwe ndị Igbo ma ndị na-emegbu mmadụ ana n'ime ogbenye ana ha biko because na ha enwere ego. So Igbo nene vidio ya mụtakwa ihe nene vidio biko na-eshare kwa na-agbasa dị isu nke na-eme ọra na eze. O nwere ọkwa dị oke mkpa nji maka ya wee bịa taa. Ọ nọ n'anya onye mụ na ya nọ bụ eze dibịa nnọkọ Chief nnọkọ na Ọkịja ogwugwu akpụ Ọkịja godi na obi nne ya. Okay. Ụnụ nọ ya n'ọnụ ya, ị na-ege ntị. So o nwere ife dị mkpa nsị dete na ọ kọwalụ ndetin kọwasịalụ m because since o nwere ife nna asaachị ka nsaachịta. Ị na-ege ntị. Until now I'm still searching. Ị na-ege ntị. So mma like ka unu nu from onu ọ chọọ ka ọ kọwala unu ka ogwugwu akpụ Ọkịja si wee bido onye nwe ya and the main man nwe dị ogwugwu akpụ Ọkịja according to him, according to Chief Ugodinobi nnọkọ na Ọkịja, according to him onye nwe dị ogwugwu akpụ ya na ka ogwugwu akpụ si alụ ọlụ and the history of unu na-anya ozu ndị mmadụ bụ ebe a niile. Ị na-ege ntị. Ozu ndị a bụ ndị alụsị Igbo ndị ji ụgwọ ndị na ndị mmadụ ifefa n'ike ndị na-eme ife ọjọọ. Ị na-ege ntị. So wee bịa sị ka m the main man dị in charge wee sị ka m bịa mee ya interview gbasatalụ the history and the founder of ogwugwu akpụ. Ị na-ege ntị. So mma like unu na-ege this video unu na-eshie ka ị na-eshie for ndị anụwa na-abụ fanolo obodo oyibo falesi mmadụ ana eribe ego onye a risie fasị na fa elekwazi ya na si jee ka onye fanye ego onye chijakwa fana ma ọ bụ na gị na mmadụ mebe biznes mesịa esi ya na biznes ya dịkwazi nya nwee ndidi rie ego onye a ọ na gị na mmadụ tụ isusu n'aka ịtụbatụsịa gị nyekwazi ya ego irie ego ọ dị ndị a nọ ebe a. So ọ bụrụ na ọ nwee ife ọjọọ ị na-eme kwụsị ife ọjọọ but before then ị na-enere this video ị na-eshie ya ka ọ dasị wee nwekwa ike wee fịa. Ị na-ege ntị. So eze dibịa over to you. Ọhaneze ekene m. Yes. Ọhaneze ekene m. Ụtụtụ dịrị ụnụ na mma. Ụtụtụ na-abịa ehihie dịrị ụnụ na mma. Na taa bụ ụbọchị bụrụ afọ ya fụtara anyị ya ọma fụtara anyị ya iyeri nke ya erikwu na isi ya abịa ya ahụ ya ọ ya dịrị nwoke na mma dịrị nwaanyị mma dịka ụnụ na-anụ unu m. Igbo ndị ọma na-ege m ntị ọ mụ bụ Chief nnọkọ Ugodinobi nne ya. Yes. Esi m ụba ha ezikọ Ọkịja ọ m na-efe ogwugwu akpụ ogwugwu akpụ Ọkịja ogwugwu akpụ ụba ha ezikọ Ọkịja bụ ihe ndị gboo debere anyị. O nwekwara nga a na-akpọ oru nga ọ dị esi wee were ya webata ya nga ahụ ọ dịkwara n'oru a bụkwa ana anyị na nna ya ị na-akọwa na anụ nwa dị alụsị ogwugwu akpụ dị bụ ana gị ana nna iche ana m gọgọ anaghị. ọ na-abụ ogwugwu akpụ a na-ekechikọrọ ihe si n'ọbịa adịghị ya na ogwugwu akpụ dị ya. Ogwugwu akpụ bụ mmụọ. Yes. Ogwugwu akpụ bụ mmụọ. Dịka onye ụnụ na n'uni ọ bụ na asị onye osisi gbachie geeti ụzọ esi abata n'ogwugwu a na nga ogwugwu akpụ dị na nwanne ụnụ ndị ya arụcha na-agba tiketi were na-abata. Mana anyị emegidere uto na ndị gboo debere ya ka ọ bụrụ ihe obodo. O mezie na onye ọbụla nwere ike ịbata bịa mere ekpere onye nwụrụ mkpa ọ bịa ekpere mana ọ bụzi ya eme ka mmadụ si n'ọhịa nwa ogwugwu akpụ. na nga ogwugwu akpụ nọ taa bụ na ana m
ọ bụkwa na nkwuchi okwu a na-abakwa ụnụ ya afụkwa na onwe onye ọzọ ụnụ ya agacha wee banye owu akpa abụghị obe m ndị niile na-abịa abịa na-eji ọkada ndị be anyị asị na-abịa na-ejikwa ọkada ndị na-eji moto mana gị nwa bụ na azụbe ka isi na ọ na-azụbe m si na-azụbe m ebe anyị m n'ọhịa ogwu mụ na ya na-agbakọ izu na-ega nụ ntị ka ụnụ na-anụ ife nyanwa na-ekwu orukwe taịm eji atọ ndị agbụ ji ọ na-enye m taịm a rukwa apụtakwa m sikwa azụbe m nakpute n'ogwu mma agbara ya moto ma mma agbara ya meshin ugwu akpụ bụ ihe ndị gboo debere anyị oke dị alụsị kedu ebe ọ bụ atọ bifo iwe wee dọbazie nke ndị obodo na-efekwa nga ọ da-adọ anyị ruo mma egosi ụnụ nga ọ da-adọ mana nga ọ dụ izizi ewe wefetara ya obodo bụ nga a na-akpọ oru a na-efe mmiri wee jee nga aka isi ndị gboo si wee were ya webatazie ya ọ bịazie dịrị anyị ebe a naịkwa ana m ka ọ bụ na ana nna maka onye nna ya ihe dị na ana nna mmadụ bụ onye onwu na ana nna ka ọ dị nga ọ dịkwa ụdụ na ana nna ụnụ jekwazie nkwuchi okwu a na-aba na be m nkịta ụnụ ya afụkwa ya nga ọ nọkwa na be m kedu onye bụ the right person na-enye ogwugwu akpụ nri onye ahụ bụ right person na-enye ogwugwu akpụ nri ka ụnụ na-afụ ya shifu nnọkọ ugodi na obi nna ya abụ m onye ụba ha ezikọ ọkịja nwa ogwugwu akpụ nna m ofere ogwugwu akpụ ọ lere ya elele mụnwa orutukwe ma na m efekwa ya bụ ogwugwu ọ na-elelekwara m elele ọ ya kpatara onye mana ya na-eme ihe ọjọọ ya bịakwara na ogwugwu akpụ onye mana ya na-eme ihe ọjọọ ya kwụsị ihe ọjọọ maka onye na-eme ihe ọjọọ cheta ha anaghị bịa na ogwugwu akpụ ma na iko gị ejuna ị na-achọ ịkọwa na from here na anyị muvuo pụsịa n'ọfịa na bel ka anyị na-abanye direct ya mana tupu anyị apụ anyị ga-ejecha n'ihu ogwugwu enwee nkọwa kọọ nke fọrọ afọ n'ihu ndebe anyị nọsịkwa nga bụ ndị ụba ha ezikọ ọkịja anyị ka anyị na-eje na ife dịkwa ị na-enene this video ị na-eshi ya and onye ọbụla weje ife mmadụ bịa nso wee bịa rịpọtụ ya ebe a onye ọbụla weje ife mmadụ wee bịa rịpọtụ ya ebe a ịghọta rịpọtụ ya na nke gị nwa ka ọ dị the right for ya ịbịa tụọ onye afọ n'alụsị kpogodo ụlụfa nọmba achọrọ m nọmba m bụ 080 335 91446 080 335 91446 yes nke a bụ kaadị onye m mgbe m bata bịa o nwesikwara nọmba ndị ọzọ dịkwa nga kaadị onye m mgbe m bata bịa na-aga so ịchọ ịkpọ ya direct ka ya pụ esi n'okongwu dibịa okongwu dibịa ada asị mmadụ mụnwa enwere ihe nji nọmba dibịa eme mmadụ maka onwe ndị sị na ọ na-abụfata ilu ma ego na nji dibịa eme nke nwa na-ekwe na ya na ogwugwu akpụ ebe a ụlasị ogwugwu akpụ ọ bịa na anụ ogwugwu ọ ya bụ ụlasị ezugo ụlasị ọkịja ahụ nọ na anụ maka ya ya na anụ ogwugwu akpụ ya bụ di ogwugwu akpụ enweghị nsị ụlasị tọọjị ụlasị ọkịja tọọjị ụlasị okwu ụlasị isi akụ ụlasị etakwuru ngwu ụlasị ekwensị ụlasị nkwọta ọjị gị na ụlasị ogwugwu akpụ taa na ọjị ọ ndụ nwoke ndụ nwaanyị anyị niile nọ nga na ndụ Igbo ndị ọma niile ndị niile na-anụ unu ma onye nwoke na-anụ unu nwaanyị na-anụ unu a sị na ọ bụ ndụ unu ajọ mmụọ anyị afọ na ajọ mmadụ anyị afọ unu onye ọbụla ajụ ihe unu ya aghara unu maka ọ na-abụ oji ihe nwata wenye aka elu aka fọzọkwa ya ofu owetuo n'omukọ ndụ nwoke ndụ nwaanyị ọ bụ akasị ụnụ na ya na akasị ụnụ anọ na ya eji anaziri m na ahụ dịrị ụnụ nọdịrị ụnụ ọkpara osisi fụkwa na ụnụ atụ ngwu fụra m osisi ahụ ugwu ọnụ ya bụ eje ana akara na-ekwe akara tụ n'oso onye kuwe aka nni okute ego ikuwe aka ekpe ikute ego domuko na eje ana akara na-ekwe akara tụ n'oso ọ ya dịrị nwoke mma dịrị nwaanyị na mma onye ọbụla ikuku ji dị n'ụzọ ya ekụghapụ n'ikuku a na-eko agwụ onye ihe ya adịghị agara agara dịka ị nụrụ onu m taya ta ihe ya ebido gabara gị agabara gị na ụlasị ihe emekwara anya dịka m siri ya atọ ọjị ndị elders na-anọ na be because elders na elders otu nwe obodo dị ya otu ndị na-achị achị nwekwu elders
Nge eziokwu na-adị ka ede asị na anyị na-anọ. Ya. Maka anyị gabazia na be. Anyị jee nke no. Yes. Oge nke anụ bụ last. Nke bụ last. Mmiri last a na-aga na main road express. Ọ ebe a ka Ndị nwa jikwa ọfịa. Ogwu eze nwanyị, ogwu eze nwanyị, ogwu eze nwanyị, ogwu eze nwanyị. Ogwu akpụrụ anyị ezike tọọ ji. Alụsị na-efe. Alụsị na-enye ego. Ọgbọ ọgọ ya na-eme mmegbu. Chebe usu na nke. Ọ bụ nso. Ogwugwu nwe bụ usu. Ọ bụ nso. Ka na ọjị. Ebe a ka ọ na-akpagharị onwe nwa ha nọ n'ime ọhịa ya adọgbu. Ma anụ bi n'ọhịa. Ọjị. Maka ma anụ ọhịa asị. Pọte. So otu a na ọnọ nwere anụ ya anọ katasị ka ọ dọgbuo ya. Ụmụ anụ ya dọgbu ya. Mana ihe ya gụrụ ya n'okwu. Ịfụsị ya ka ha na-apụta. Ha nụ n'onu m wee pụtasị. Mgbe anyị bịara ngụ n'ọfụrụ. Mba. Onu m ka ha nụrụ wee pụta. Iji gosi na ọ gị ji dị ọfụma. According to him. Ga-egosi anyị mụọ ka anyị gbazi ya be m because esi nọ esi n'ogwugwu akpụ pụta nọ na be ka a na-aba ka aka nka dịgodo interested ka esi ya na ogwugwu akpụ apụta nke ya aba bụ be ma nwozi ụlọ ọzọ maka anyị gaba be ya yes anyị na-adaba aka ọtụkwa na vidiyo ọbụla obere ifu Asị ka na-ejebe ejebe aka eze anaba anaba aka eze ka mma bụkwara gị aka ọbụla Godinobi I chief aka ya chọta the right person nwe ogwugwu akpụ na the search ka anyị onye nwe ogwugwu akpụ anyị apụtago n'alụsị ana m agba moto eje n'owu ma ana m agba ọkada eje n'owu nke a nụnwa na anyị gasị nke a ogwugwu akpụ seta ebe emi setakwa anyị anyị na-aba ọkwa eziokwu Ogbuefi kọsịrị ọrụ. na-agwata Oh, yeah, dude. wow